Oh, mm. Ah, Emeka. Papa. Papa, ị lọtala? Emeka, Emeka. Emi nwa m nwoke. Papa, nnọọ. Ụmụ akwụkwọ. Ụnụ agụ. Papa, enweghị ihe anyị ga-eme nnọọ. Na-edekasị ka kọmputa. Ya hapụ ịtụfu ego gị. Ee, gwe mba, ah, obi atọka m nnọọ. Ee, ka ihe na-emedi eme sef. Papa, Ka m- ịma na nke a wụ ka ya na-akpọ ya. A na-akụzi anyị Okay. ka esi asụ oyibo. Okay, assignment. Ee, okay, ị na-eme assignment gị. Ee, papa. Okay, mba, ọ dịkwanụ mma. Ee, Ee, papa, nọdị n'ọdụ. Papa, nọdị ọdụ. okay, ngwa na Emeka. Adị m sure na enyere m gị nsogbu o. Mba, enye m nsogbu. Ehe, enyerekwa m gị nsogbu. Atọ atọ, papa. Ee, ọkwa ma ndị baka. Papa, Ndị asị na ndị baka na-eme Papa, Chelsea hapụ ihe na anyị na-akọ. onye Nke m anyị nọ na- na-agụ. Bọọlụ a na-aba m n'isi o, eziokwu. Na-ele na- Ana m na- ele bọọlụ, ọgụ a na-ebu bọọlụ n'isi. Ma ndị Barca, ma ndị Barcelona, ma ndị Arsenal, ma ndị O, ị Arsene Wenger. na-ele bọọlụ ma ị mara ndị baka ma ndị Barcelona ịfụlụ gị. Ngị wụ nwa, ngị wụ nwa. Ngị wụ nwa. Papa, papa, ah. Ehe, ka ihe si ihe na-eyi na-ederi ede. Papa m deganụ. Papa, enyekwara anyị assignment na mathematics o. Mathematics. Ee, enwere ihe. Mathematics bụ na obere ife dị nke ka ị na-ekpu mmiri n'ọnụ na-ekwu. Ee. Papa, ị ma mathematics? Emeka, Papa, ị ma math? papa gị wụ mathematician. Papa Emeka! Ị ma onye na-akpọ m mgbe m nọ school. Ọ gịnị dị? Ah! Isi m na-adasị adasị. Ngwanụ, papa. Mgbe ahụ m nọ secondary school, mgbe m nọ ya na-akpọ SS1. Oo, ọ mụnwa bụ onye nke mbụ n'ụlọ akwụkwọ niile. Papa! Ihe m na-alụka na math wụ Ọ gịnị dị? nlụpịa. Ngwanụ, papa. A sị na anyị chọọ y. Edogo anyị 5x minus y is equal to 2. Find y. Na anyị chọwa ebe y dị. Ah, ah, 5x minus 2. Nweta ka nlego dị ya, ka nle ya ọfụma. Ị mara mụnwa mgbe m nọ school e, hey, Emeka, ifu ka m si ede, ka m si akụsa mathematics. Ihe m na-ede na mathematics bụ ndegide degide degide ndị ticha ya sị ọ gịnị dị? Hey, ọ gịnị dị? Papa, denu nke a, dera m nke a, biko. Ka chelụ ka m 5x minus y equal to 2. Find y. Ọ y bụ n'ihe a. Ihe ahụ achọrọ ịkụgasị unu uche. Ihe ghọtara ọ ka akụgasị agụ uche. Papa, ihe ị chọrọ ịgwa m now, 5x minus Minus y equal to 2. Find y. Ee, na na Ọ y. y dị ihe a. Ee, na ọ y ka na-asị gị nenu y ebe nu. Ị na-asị ị na-asị. Papa! Amanụ m mathematics na-enye nye Papa, nye ama m m. akwụkwọ m. Ama m, ịma mathematics. Asị m ihe. Papa, ka school ị gara? Ah, ụmụdị anị mkpọkọrọ ukwu primary school ka m gara. Che ka m gwa gị, mgbe ahụ m nọ school, m na-apịasị ya ndegide Papa, ndegide ozugo, papa, iwu isi gbara ịbọ. mụnwa Papa, iwu isi gbara ịbọ. Ee, obere mathematics mụnwa isi gbara m ga-egbu gị taa. Egbu m mmadụ. Mụnwa ka m mụnwa